True story. Thank you for showing up, because if not because we have a limited time, I have like one question to ask you, but I'm going to ask you questions. Someone has just mentioned about people who die as a result of this cause. What kind of benefit? And you answered it. A lot of folks are here, and you wanted us to give you the support. And you mentioned guns, you mentioned arms and ammunition. And I also understand that if we make ourselves really open, let's assume we're in Nigeria, you understand the type of cause it is, and that is prison. One question is, if I go to Nigeria and I've already identified and made myself known, and everybody knows, I'm not denying the fact that I'm not a Biafran, and I get arrested to face treason, what are the modalities you put in place, at least, to save my life? What kind of security do you have on ground? Secondly, you talk about being recognized by 88 countries. And at the same time, you wanted us to support you with guns and arms and ammunition. I have seen a whole lot of wars, both in media and somewhere else. When people are fighting or when people are getting ready to fight, they have some international backings. What kind of international backing do you have? What kind of international backing do you have for you as a person at Biafra to achieve this goal? Or do we just have only the recognition without the backing? Thank you. Thank you very much. On your very first question, what happens if you go home to agitate? What I can say to you is that you can never, ever be arrested. Never. Because what you're fighting for, what we are fighting for, is a universally recognized way of setting people free. I'm sure that some of you here are very conversant with the declarations on the rights of indigenous people. Is that correct? That allows us to go and fight for Biafra. That's exactly what we are doing, of which the zoo called Nigeria is a signatory to it via the AU. So that solves that problem. Secondly, in terms of the war supporting us, it doesn't matter if you give us the guns we need or not. We are going to fight anyway. Because Hausa won't let go. They need your oil, they need your gas. They are Alamaji. They don't do anything. They don't do anything in their lives. It's only to depend on oil and gas. So it is either you live as a slave or you fight to be free. The choice is yours. We've chosen to fight to be free than to live as slaves. And in terms of recognition from the countries, we have not done enough to warrant countries to come out in the open, for example, Israel, to say we're supporting you. What have you done for yourselves? If you go to bank to borrow money, at least the bank manager will ask you how much you have, how much are you investing in the business before they give you the loan. Is that not correct? If you want to go and buy a house of, say, it's worth $100,000, you have to do a deposit of maybe $30,000. Is that true or not? Is that true or not? What have we done? Has the World War Congress ever stood up before to issue a communique saying that our people are dying in vain and there must be something done about it? The answer is no. So Hausa can keep killing us. These are the things we expect you to do because you have influence. You are in America, of all places. You can petition your congressmen, you can petition your senators. You know what to do. You came here and all of you are all successful people. Self-made millionaires, some of you. I'm sure you know what to do. If you do that, everything will be free. The Jews had the same problem. There were Jews in America and they funded the liberation of Israel. I don't see why you should be any different. Thank you. I want to reiterate and say again that I don't know how to quantify the fact that I'm here today for this convention, and I've enjoyed interactive discussion of this talk until now. I'm telling you, I don't know, questions were asked,
have been put in place. In fact, the last question was asked by my brother over there. And I saw majority of people saying, well, you cannot tell us how it's going to integrate 70 people if this is going to be in place. So I'm saying, I don't understand. You have given a mandate, you have given a date, and you say it's do or die. So, I don't know. You're not going to die. Because I know too that America would have not been like this today if Martin Luther did not stand his ground and go to war and fight for, peace. And that's why people like me is here today to enjoy. But I want to ask you all that, how can we, at this interim time, go into this, I don't know. It's like, yes, it's like it's something like Naga war. My heart is just like, so what is going on? Please. Yes. Okay. The fact of the matter is that we have to speak the truth. It may not sound very palatable, but as our brother, Dr. George Verisi, he spoke earlier about truthfulness and honesty. I believe in honesty and in being very truthful. I am not a politician, so I don't know how some things are. So you have to forgive me. The fact of the matter is this. Our side will not let go of oil and gas until we fight it. They won't let go. And as long as that oil and gas continues to flow, you remain a slave forever and ever. One or two of you may go to Abuja and survive. The rest of us are going to suffer. Yes. It's not something we want. What do you do to stop them? Okay, please. Dr. Thank you. Because we have other things on the program. We need to move on. Because let me again thank you for the effort you are making on behalf of all of us Igbos and Thank you. Biafrans. But I have a question to ask. Because after a while, we gotta start thinking. I don't want to deal with accept the fact that the change in name will make us different. Name was it. As we stand here today, there are at least 7 states that are predominantly Igbos. And in the context of Nigeria, none of them have reported to us that they never received federal allocation. And as I see, even you and I here, we have not agitated in the state we come from to make things better for our people. And we are going to defend it. Tim O'Neill, when he was Speaker of the House in the United States, said all politics are what? Local. You see, when we say Igbo states, Igbo people are doing extraordinarily well, and they will even do better if they stay on their own. I'm not saying that. What I'm saying is about that if we separate, we become great. Let us use the latest country created by the United Nations called South Sudan. At the inception of this very small country, which is very large, it was all about the excitement. But now people are what? The issue is not whether we answer Biafra or Nigeria. The issue is what are we doing for ourselves funding. And I know you said you live back home and you came here. And I don't know what passport you traveled with. Because I know on the international level, unless the rule has changed, there is no country known in the United Nations as one. Biafra. You must have come here through a recognized nation passport, or you may have smuggled in. So my brother, my question to you is, before we start talking about what the Hausas are doing to us, have we talked about what we're doing to clean our house? Thank you very much. Order. There is nothing. Please. I'm sorry to disappoint some of you. Igbo is not a nation. Igbo is a group of people. And there is a name in Igbo land that points to this very fact. This is where you are wrong, sir, with respect.
There is a place called Aguluzi Igbo. Who says Ageben Igbo? Is that correct or not? Aguluzo Igbo. Who gave you that name? Who says Ageben Igbo? That's number one. Number two, before 1900, there is no map in the world containing Igbo on it. But that was Biafra. I give you historical facts and scientifically verifiable proof which you can refer to. Igbo Ndibo is a collection of people. That's a fact. If I travel to Ebonyi, I can't hear what they're saying in Abakaliki. If I travel to Nsukka, I can't hear what they're saying. You say that somebody from Nsukka is Igbo. There's somebody from Idoma is not Igbo, but they have a care earlier from Igbo. So what is your criteria for determining who is Igbo and who isn't? That is where the fundamental flaw is coming from. I leave you with that very simple question and that very name. Agulese Ago Ebendibo. Very, very important to understand that, sir. That is number one. And number two is this. That is a fact, that is something that we are missing when it comes to Nigeria. A very fundamental fact that we're missing. They never loved you, and they will never love you. Nigeria will never ever love you no matter what you do. We have done our best at home. What they do is to impose people on you. Hello, one Imonas Anna Sebana Igbo no sense. Video I just watch channel genke no bossing ketata and I just Nenesiano Ananesiafo. Bogen Nam de Kano Gara America. Ogo Gara America Gazi Jira Ozi. Guahana Ausa Batagoka. Mana ịma ihe na-eme ndị Igbo bụ na ndị Igbo nwere sense ndị nke bụ ezie ndị Igbo nwere sense anyị nwere sense mana ọ na-abụ o nwere ebe a na-aba atụgide sense ya ruo ọgọba afịa o nwere ebe a ya aba akpagide sense ruo ọgọba afịa like sense ya ndị be anyị na America na efo ha atịrị n'oge gara aga ọ na-achọ ịga afịa but ọgọba afịa maka na ife mere mmebi o nwere otu esi wee mekwata ya maka but ihe na-akọ abụrụ ya aka mma na anyị biro kịta ka mbidogodo na onye nke izizi onye nke zachara onye nke jụrụ ajụjụ nke ikpeazụ ụnụ fụrụ ajụjụ onye a na-ajụ ụnụ fụ ajụjụ onye a na-ajụ ụnụ afụ na ajụjụ onye a na-ajụ enwero meaning onwere otu ya esi wee kọwagbu ya maka na mmadụ bịa na-ezighị ozi na-asị gị dat na nekwa ihe na-abịa n'obodo ụnụ ihe na-ajụ ya bụ dat na ihe na-agụ ya bụ dat na ọnwụ bụ ụbọchị ndị obodo ndị mba anyị zitegoro ụlọ ozi na Amerịka wee na-agwa ụlọ na ego niile a na-eke na feketebe anyị ife a bụrụ ajụjụ a na-ajụ mmadụ bikos onye ahụ ị na-ajụ ajụjụ nọ n'obodo ụnụ a na-ekejere ego nke ya na-ekele gị ya ka onye bụ godfather ya ihe abụkwa na ajụjụ anyị na-ada ajụba nwoke a nọkwa ebe ahụ na-asịkwa dat na nwaanyị o ji wee bụgo dat na onye ndu na ndị IPOB a na-eje na-ebuso agha ndị nọ loka why ha ji aga federal wee na-agwa ya dat na onye nọ n'obodo nwa ihe na-eme n'obodo ndị nọ n'obodo bụ ndị nwe ihe na-eme n'obodo enwe ndị nwe obodo nwe ndị na-agba obodo mmiri ya ha nọ n'ofesi na-agba onye nọ n'ime obodo ihe na-emenụ ya ka Maazị Nnamdi Kanu ji wee gaa Amerịka wee na-agba ha na Awụsa abatago ọka bikos na Awụsa abatara ọka na bụ ka amụrụ otu anyị esi wee mepe anyị ka be anyị wee dị mma ụnụ aghọtara ihe m na-ekwu ya ụmụnne m mmadụ ewepụta wee na-asị ụnụ dat na nwaanyị eji wee ya jebe taka ụba ndị lokal eji wee gaba federal onye na-ezitere ụnụ ozi ma na ebe nsogbu dị bụ na federal bikos ị na-anya n'ịmụ ihe niile a na-eme na efu dat na ndị na-achị ọchịchị ndị niile na-achị na Naịjirịa ha ndị anụ na the top position ka ebe fa bụ Fulani Alamajiri ka ebe na ebe fa nọ federal ka ndị ya atakụ ndị nọ federal maka na ndị a na-efu ụlọ lokal ndị bụ godfather ha bụ ndị anọ na federal okwu gị okwu ọ bụrụ ihe abizi ọnwụgwụ ụsọ even though ụmụ one video post one time a na-agbago dat na ndị niile bụ gọvanọ ndị Eastern Region nọ na data obodo buzu Nigeria na ama ndị tiri ha n'ọkwa na ọ bụ ndị Alamajiri tiri ha n'ọkwa ka ebe ihe ọzọ onye mụ ohi a bịa na-agwa ụnụ ya ụnụ agha anụ ihe a na-eme dị abụ ka a na-ata bọga nwanna ihe abụzi ihe a na-ata gọba amago dat na ụsụ ebere ego na mgbagbu so ihe na-eme ihe a na-abụ ka otu anyị esi wee chịkọta n'aka ọnụ wee mee ife a na-achọ ime mmebi na-abata o mebichakwa maka na anyị ka nwere ụtụtụ oge maka na ndị a ka na-abata otu ha ka na-abata ka anyị mekwanụ nke anyị ka anyị mekwa otu anọda kọ na ya esi wee nwetakwa wee gbazie onwe anyị
maka na isi ka ajụba ajụjụ a na-ajụ si ka nna nwoke onye akwụrụ okwu nke ikpeazụ onye amaghị m ọ bụ ihe a bụ ife a na-akpọ mmadụ iyi mana ana m agwụ na eziokwu nwoke ahụ kwuwara ọnụ nwoke ahụ kwuru okwu ikpeazụ kwuwara ọnụ nwoke ahụ nọkọtakwa wee takwa na-asụkwa ha dat na ya anụgo yes na ya na-asị nka bọtụ na ya afụgo obodo nke ekere ọfụ a na-akpọ South Sudan ka ekechalafa ka ebe fanọ today ife ahụ abụrụ okwu a na-ekwu ọjụjụ ahụ ọ jụrụ ka m ọjụkwa anya ya ajụjụ oge a after Nigeria na-enwe independent 1960 ọ bụ sọsọ Nigeria nwere independent 1960 obe nwa Singapore ha wee nwa Malaysia ha obe nwa China dem ka ebe fanọ today unu eyi uzu na obodo bụ Afrịka onye ka ji wee kwuo dat na Biafra bịa anyị bụ ndị ya eme Afrịka ka nwara na Afrịka nwere ugwu anyị bụ ndị chọrọ ime Afrịka ka o were South Sudan wee na-asị ka a na-akụkọ ihe niile abụ ihe abụ stori ịma na na-abụ onye chi ịgha aghụghọ ọya ka m na-ekwu bụ na ndị Igbo nwere sensị mana ọ nwere ebe anyị abatụgide sensị a ruo obido mebibi ife ọ nwere sensị anyị abatụgide oke sensị na-egbu nwa nkịta ị na-eju obodo ịma na ọ bụ ịchọzi ịgbazi ndat na duto dat na South Sudan na ha nwere country South Sudan na South Sudan adịrọ mma ọ ya mezi ka ị chọrọ isi wee gbasị anyị dat na Biafra ya adị mma ihe niile a na-eme n'ụwa abụkwanụ let's try because ụwa anyị nọ n'ime ya bụ ka a na-anwa ka a na-adọnị enye Biafra otu esi wee kwere ihe niile adị ma m na-ekwu bụ stori ka ọ na-akọ and ya nwere nwe ya mana stori ka ọ na-akọ because ọ bụrụ ọba stori ka ọ na-akọ ya mmadụ na ọ ya agụ ndị Igbo n'one na Amerịka kpatara ego ọ ya agụ ndị Igbo n'one na Amerịka na-emebe ọfụma so o were data idea ọ mara ihe ndị Biafra ya eme n'obodo ha ma ọ bụ n'obodo ha abịa si ha pụchakwa ife niile anyị na-akụ a na-apụta everyday were South Sudan na-amala anyị atụ South Sudan na-amala anyị atụ oke m chọrọ ịgwa anyị na ya dịka South Sudan ndị a na-agbawo n'ọbụ anyị nwa bụ ndị bidoro ihe a na-akpọ this democracy na the whole world before Greek people ka ị na-agbazi ndat na anyị nweta obodo anyị anya ma otu anyị esi eme oge nna nna anyị ha na ya ka otu ha si achị onwe fa nna ha bụkwanụ na ụmụ ife anyị na-akụ ka anyị kọọ eziokwu maka na ihe m nwetara ụnụ today bụ vidiyo m nwetara ụnụ bụkwa ụnụ ụfụ makwa na ife niile a onye ndu Nnamdi Kanu na-ekwu ọ na-ekwu eziokwu ọ gara Amerịka ọ ga-agwafa ọ gwara fa na ndị Hausa na-abata bọtụ fe ekweta họ mana ntụ si ekwukwe onwebekwa ife mebiri n'o anyị ka nwere oge before ihe a na-emebiri before anyị na-anọ na mmiri nchaba anyị anya anyị ka nwere ọtụtụ oge so ihe nna ya ndị Amerịka na-asị kwụsị na nta bọga maka bọga ha na-ata anyị enwere anyị isi ụnụ debe ahụ na aba anyị efu enwe nchọkwa ka ba anyị fuo ofukwe bọtụ ihe nna ya ọbụla ọ ya aka mma ka ba anyị ghara ifu mmekọs onye ọbụla gala ofesi gasịa ị nwere obe enyegodo gị akwụkwọ obodo ị ka nwere obe bikọs ihe akwụkwọ obodo ha na-enye gị anyị ede narị gị ebe isi ọgụgụdị na-eme n'ichenjiri echenji iyi ekwurarị ebe isi bifo so ọ ya aka mma na anyị gbakọrọ aka ọnụ ka anyị chọba egwu dị ojii na ife maka chichie ọ ya esi ike onye ma otu mmiri si wee gba n'opi ụgbọgụ bịa na-agbawa okwu ịjụzinye ka otu mmiri si wee ba n'opi ụgbọgụ ụna agbatago ụmụnne m ka anyị mekọọ na aka ọnụ iwu ndụ ihe aka onye ndu anyị gakwara Amerịka bifo ọ gagwụkwa Amerịka bifo gakpa nke ebuọ gakpa jikpa gbakpa ha oke mgbakwanụ otu ọ dị na ngwa ntụgbanụ $11 onye tụkwana $11 otu abụ n'ezi nke na-egwuchazi n'iwu ọbụla agba ha tụba $11 ụfọdụ gaa de ha eje tụọ $12 for 1 year ị na-atụrụ $12 for 1 year ọ bụrụ $12 na-abụ ihe ya wetara your land ego ole ka a na-ele one burger na Amerịka ego ole ka a na-ele one bottle water ihe eji wee bụ na-asị otuzie €1 $1 ị ga ebe a na-atụ $1 and ịgakwa ịtụ anyị tụọ $1 for $12 for 1 year idebe ahụ na na-help your restoration of your land ihe niile ahụ otu abụ n'ezi ụmụnne m a na-ele burger almost $10 why can't you put dollar even though anyị nọ n'Europe anyị na-emebe ọfụma more than $1 oge nwere $1 so ụnụ na-atụ Europeans na-emebe ọfụma ana m agwa gị eziokwu ọ bụrụ ịtụ ọnụ anyị na-emebe ọfụma n'Europe ihe ama m ego ọnụ anyị na-eme ka ba anyị wee dị na mma agbapụ ụnụ tụọ $1 kọmụ $1 sef ụnụ atụrụ ebe a ka ụfọdụ ya nọkọ bụchi sensị nwa nkịta atụkwa na-echekere na mmadụ 1 million tụọ $1 na ihe ọ ya apụta bụ $1 million ma ọ bụrụ ha atụọ $1 ụnụ amazi ego na a na-ele ngwa agha ụnụ amazi ego na-eji anụ agha ose $1 ya nụrụ ụgha agha nwanne ihe m na-ekwu ya bụ ọkwa ka ọha m ihe abụ ife a na-akọrọ ọnụ ife abụ ife a na-akpụ iyi bọta ihe m na-agwa na ọka mma na anyị bịara n'udo na ka ọ wee nwee ike ihepụ onwe anyị ịhụrụ mmanya ndị ụnụ ya akpọ
mana ndị unyi edejere akwụkwọ ka eme ngwa ngwa maka eme ngwa ngwa gịnị emeghara ọdachi ọhịa Biafra